ebe ọ bụla isi na-esola n'ụwa niile ị na-agwa ya ebe ị nọ eze abatawa na ụmụaka ọ na-agagharị ụmụaka niile ka ọ gwa ha ka ya si wee kwado maka ịbụ igwe ha. Ị na-abata life na-agwa ya ebe isi esoro anyị na-agwa ya ebe ị nọ unu ga-ahụ ndị ụmụaka dị iche iche High Chief Emmanuel Nwachukwu eze abatawa na ụmụaka nwoke nwanyị ụmụ agbọghọbịa ụmụ ikorobịa onye ọbụla dọrọ ihu community na-ekene ị na-abata ị na-agwa ebe isi esere na-agwa ya ebe ị nọ unu ga-afụ onye a na-ekwu maka ya bụ High Chief Emmanuel Nwachukwu eze abata nwanne ụmụaga ọ ya na-ekwu wele ihe ọ na-eme ọ sị na ya eji okwu ka ndị ụmụaka na-ahụkwa ya ya na-ahụ ha ya na-agwa ha ka ebumnobi ya dị mmadụ Chukwuele ka na-ajoin ma ndị so convoy mmadụ ebe ha na-agbapụta na-abịa join ụmụaga obodo eze dị na Uji Local Government Area n'Enugu Steeti
ebe anyị nọ kịta bụ na St. Matthew's Anglican Church ụmụaga anyị ka na-agbarakwa as you are joining us. Tell us where you're joining us from. Tell us where you are, everywhere you are, all over. Umaga community is the local government area of Enugu State. Na-abata unu na-agwa ebuche sere anyị na-agwaghị ebe unu nọ na-agwaghị ebumnobi na ihe ga-eme na ya bụ onye ga-abụ igwe na ụmụaga na-asha vidio ka ndị ọzọ na-asị as you are joining us, tell us where you are joining us from. Tell us where you are. Anywhere you are joining us all over the world, we are here live in Umuaga. Umuaga over there. Oh, but don't you put us in our cousin. Ngozi, I'm from here.
onye nke m ekele gị demere life and direct ebe anyị nọ bụ ụmụagụ obodo Eze ebe ọ na-akpọtụ tata ya ji gosi unu ahụ na apart from ndị ji ụkwụ na owe ndị jikwa moto so na-eji ije a Ngozi na-eshare vidiyo ka ọ na-aga viral. Anyị na-egosi ndị na-agagharị rali, anyị na-egosikwa unu ka obodo ụmụaka si wee nọlụ obodo mepere emepe ha nwere ezigbo ụzọ road na-ebring development. High Chief Emmanuel Nwachukwu eze abatawa n'ụmụaga na ahụgo ụmụ anyị jele nkwa aga na-anata ha kwụsịrị n'aghịrị ka ha si ahịa anata wee hụ ya ma na-aghịrị.
We'll be back again. Una aga na ebe ọbụla na aga na chita azụ. Ebe anyị nọ bụ ụmụaka. Thank you.